ụtụtụ ọma nọ asị m na alarụkwa ọfụma asị m ka onye chi nyazelu ebe ọbụla onye Igbo nọ ma ị nọ na anị Yoruba o ị nọ na mba ofesi ịgba agụ na-asa agba mmiri na-asa wee jee na ya bụ obodo ị nọ na ugwu Awụsa ife nkwu bụ na ime eji nata akpa wakele wee si ya bụ obodo wee nata aka gị ga-akọta ife akụ na ife enwe wee bata n'obodo anyị bụ anyị Igbo wee dozie ebe anyị ọ dị mma etu a nsikwu ya ka ọ dị Chineke ga na-anọnyelụ ụmụ Igbo niile ebe ọbụla fanụ nwesị unu na anyị abịakwakwa ọzọ n'anyasị tata mana tupu ngaba n'iru asịkwa m onye teta ụla n'ụtụtụ ọkụkọ chụba gị ọsọ ime gịnị ibu ọkpa buru ọkpa ibu aka n'isi wee na-eme gịnị kpọchapụ mmemme ọsọ maka na gịnị mee ị marụ na opulu eze n'anyasị o wee bụrụ ya bụ na egbe belu ugobelu nke si ibi ebe na nkwu anyị akwado ya kama o mee gịnị ya gosi ebe oyi ebi maka na ọ bụrụ n'isi mbụ onye ka oyi ebi tupu anyị agaba n'iru ebe unu nọ ya bụkwa na ebe isi mbido telivishọn ebe ife niile na-eme ana m agwa unu rinne mgbe ọbụla n'ebe ife niile na-eme maka na anyị nwelu ife dị mma nwekwazịa nke dịkwazịnụ njọ maka na ebe ife dị mma dị ife dị njọ jọlụ njọ onwe ego ndị lọba ama anya kịta mana mma na-ekwukwa okwu maka na ịma na asị na-atụọ inu ngịlịnga nkata onye tala arụ enebe onwe ya ọnwụkwa onye mkpọrọ afa kama na nsị na ọ ya adịla anyị ncha niile mma n'afa Jizọs ọ bụrụ na ọ nwee mmemme ị na-akwadobe ikupụta nwa idozi ụlọ imepe ụlọ akwamozu mana akwamozu anyị na-eche bụkwa nke nwere ụsọ ọnụ ọ bụkwa nke ọ ya bụ ebe anyị ruo ebe a mụ na nwanne m nwaanyị anyị ewelu ngaji kụba onwe anyị n'iru zobe osikapa na mmanya mba ọ nke nwee sọ ọnụ o wee bụrụ ya ọ bụrụ na ọ nwere maọbụ na ọ nwere afọ ị na-atụ nata ma nke ị na-emebe maọbụ na ọ nwere mmemme na-eme dịka ili ji maọbụ ife gbasara omenala ọgbakọ ndị Igbo ọbụla chọba kene na anyị na webụsaịtị anyị bụ www.isimbido.tv ọ bụrụ na ọ n'iru akwụkwọ bụ Facebook jekene Isimbido TV ọ bụrụ na ọ n'ọkwụrụ ọcha bụ Instagram jekene Isimbido TV ọ bụrụ na ọ na-ese achalụ bụ Snapchat Isimbido TV ọ bụrụ na ọ na nnụnụ ọgbama bụ Twitter jebe n'Isimbido TV ịfụ anyị inweta anyị abịa sonyelu gị anyị atụsa n'ozi ngosi ụwa onye bụ isolu n'ife a na-eme solu na ndị nọ n'iru oche agba m unu ana m ekwu ya na-eti mkpu unu ejezina n'azụ oche na ọ nwere ife dị n'azụ oche ọ bụgoro nọ n'ụlọ akwụkwọ ka ịnọ n'azụ oche na klaasị ọ ndị itibọlbọ na-anọ n'azụ oche ndị ma akwụkwọ bụ ndị na-ege ife a na-ekwu na-anọ n'iru oche anyị sonyeli ime gịnị ị na-afụ ya aka na-awụ ịma na ọnwụ dị aka anyị na-afụ iru azụ aka nri aka ekpe ọnya bụ isi mbido ọ wee bụrụ ya bụ na gịnị chebili na anyị na onwe nke anyị ji wee bịa n'ụbọchị taata mana tupu ngaba n'iru cheta onye unu na ya nọ na ya ichezọkwana ụfọdụ amagolunu dịka o si wee kwụrụ lọlọ ugomba isi mmiri nakwu ya ikabarụ tinye ya 1 Igwube Okodo mụ na nwanne m nwaanyị bụ ọnụ Doris Ifeoma na-asịkwa unu bọọlachi ọ na-asalachi ụtụtụ ọma nụrụ ndị Igbo unu anụgoni a sị na ife nwa ka mma na ọnụ ịnyịnya nyafụrụ ndị hosismat ka nsọ ya n'ọnụ oyibo maka lọlọ tiwakwa slave ọzọ dịka nwanne ya wee bụrụ na mgbe gara aga o nwere ife anyị metụgasị ya aka mana nke tata anyị ji wee bịa dịkwakwa egwu n'ime egwu maka na anya bụ ife anyị ji wee bịa n'ụbọchị tata bụ o nnukwu ife so emebiri anyị ife na obodo anyị na anyị Igbo anyị ọkachasị n'ebe ụmụ Igbo nọ o wee bụrụ ya bụ na gị o nwere ife anyị chọọ ịlụtụ aka maka nyabụ ife ka ị malụ ka nyabụ ife ya esi wee dị na ọ bịalụ gị maka na a sị na ọ bịala onye ọ ya ajụ ọkwa mana ka anyị bido n'oge gbochie maka na a sị na ebido n'oge mee gịnị tụọ ewu ojii ịtụrụ ya n'oge ọchịchị ịgba ya na ọchịchị aghọla ofu kedu ife anyị na-ekwu dị maka ife a nyabụ ife wee bụrụ ife na-eli anyị nri na-arụ otego kemgbe
ndị mmadụ na-akpọkwa n'igwe na-asịrị ọlụ na m kọwa kene ni avafa nchọ kafa nugodi si n'ọnụ m nugodi ya am kọwapụta kenelụfa ife a na-akpụ ya kedu ife anyị na-ekwu okwu ya ọnya afọ ndị oyibo kpalịa gịnị ọlsa ụfọdụ si na stomach ulcer n'ọnụ oyibo nya ọnya afọ ụfọdụ si na peptic ulcer ụfọdụ si na duodenal ulcer ọ ngị nwa ma nke ịtapịnya n'ọnụ ya etu ọnụ gị si wee ifegata anya ịkpọ ọnya afọ ya maka na onye nwa si na ịkpọta bingo nkịta ekuke ịkpọ ọnya afa gị ọzọ afa gị ọ ife anyị kwu mana tupu anyị agaba kene n'iru anyị ga-eme jee obele ezumike anyị mee gịnị anyị na-achịghetazie azụ anyị wee rọpụta anya bụ nri maka na o nwere nri anyị so dobe ịma na ọ na-abụrụ ọlụ ọ na-ekwukakwanụ mana kedu ife anyị emekwanụ ama nje ọgụbe chukwu ịghọtara ya anyị eje ọgụbe chukwu nọ ka eme gịnị ka ọ dịla anyị mma maka ọdịmma arụ nke anyị na ọdịmma obodo anyị na ọdịmma ụmụ Igbo tupu anyị agabazie n'iru ịkọwapụtaba ya bụ ife anyị ji na ya wee bịa n'ụbọchị tata ka anyị jekere obere ezumike anyị ji obere ezumike nnachi ya tazie azụ anyị eme gịnị anyị wee nyebezie nnu unu esulube ofe libe nnu ka anyị pụtakwa